Kahamara de titimbanile. Hey! Kahamara ne titimbanile. Jehovah blessed. Jehovah blessed. Jehovah blessed.
iwe kpọrọ ya, iwe buru ya, iwe dọwa ya n'oke nkume. Nganga na-ebume ebe nwere eze Jizọs, ebe nwere eze Jizọs. Nganga na-ebume ebe nwere eze Jizọs, ebe nwere eze Jizọs. Nganga na-ebume ụdịrị Chineke ma aka bahụtụ ya mbụ. Ụdịrị Chineke ma aka mahụtụ ya mbụ. Una hụna ụdị Chineke ma aka mahụtụ ya mbụle. Ụdịrị Chineke ma aka mahụtụ. Ụdịrị Chineke ma ụdịrị Chineke ma ụdịrị Chineke ma aka mahụtụ ya mbụ. Ụdịrị Chineke ma aka mahụtụ ya mahụtụ aka mahụtụ ya. Ụdịrị Chineke ma aka mahụtụ ya mahụtụ ya mbụ. Ụdịrị yo ụdịrị Chineke ma aka mahụtụ ya. Ị bụrụ enyi Jizọs, kụwara ya aka. Ị bụrụ enyi Jizọs, kụwara ya aka. Ị bụrụ enyi Jizọs, kụwara ya aka. Kụwara ya aka, kụsie ike. Ise ị bụrụ enyi Jizọs, kụwara ya aka. Ị bụrụ enyi Jizọs, kụwara ya aka. Ị bụrụ enyi Jizọs, kụwara ya aka. Kụwara ya aka. Are you ready? Now let's show them how we clap unto the Lord. 1, 2, 1, 2, go. Hey, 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 hey. Senu Jesus igwe. Ị bụrụ enyi Jizọs, gbawara ya egwu. Ị bụrụ enyi Jizọs, gbawara ya egwu. Ị bụrụ enyi Jizọs, gbawara ya egwu. Gbawara ya egwu, gbasie ya ike. Ị bụrụ enyi Jizọs, gbawara ya egwu. Ị bụrụ enyi Jizọs, gbawara ya egwu. Ị bụrụ enyi Jizọs, gbawara ya egwu. Gbawara ya egwu, gbasie ya ike. Egwu dị ya. Hey! Shake him, shake him, shake him. Jesus, oh, Jesus, my, hey, Chineke kigwe na zekpere, Chineke kigwe na zekpere. For every listener today, whatever you're believing the Lord for, I stand today to tell you that your answer to your prayer has come in the name of Jesus. Chineke kigwe na zekpere, Chineke kigwe na zekpere, Chineke kigwe na zekpere, Chineke kigwe na zekpere. Dere jim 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 atamukwala, Chineke
ebe ahụ